Dike. Kedu onye bụ Akajiofor? Ana m anụ Akajiofor. Kedu onye bụ dị Akajiofor? Ke ndị onwe ndị bụ ndị Akajiofor a na-echi ya echichi ka a na-echi ya dịka echichi ka ihe mmadụ ga-abịa bụrụ? Ke ndị bụ ndị Akajiofor? Ọ dị ka na be anyị kịta na-abụzi a na-enwezi politikal igwe kịta. Ma igwe ụka. Igwe a na-enwezi igwe ihe niile. Igwe mana onwe ike ọ bụ na abịa na mmụọ obodo anabatara ya. Ụdị ihe dị otu a na-eme. Abịa n'ihe gbasara Akajiofor, ihe ya na-ajụ bụ Akajiofor kedu ọfọ ji, kedu ọfọ bụ? Ọ bụ Akajiofor ezinụlọ ka ọ bụ Akajiofor obodo? Maka na abịa na agụrụ, ka m nwere agụrụ be anyị maa atụ, enwegasịrị Akajiofor. O nwere mmụọ bụ alụsị a na-akpọ ududo nka. Mmadụ na maka ududo nka. Abịa na ududo nka, ị ga-achọpụta na Akajiofor ihe dị ka nteje na-abịa. Mana enwere ndị bụ n'ọfanwa bụ Akajiofor edebelu n'ọfanwa ga na-afụ maka ududo nka. O nwere ike ọ bụ na onye nke na nka dịka onye Akajiofor na nka na-abịanwu ya na ya bụ ududo nka nabatara ya na ọ ga na-abịanwu emeri ya ife, ma ọ ga na-abịa akpọ ndị mmadụ. Maka na Akajiofor ọrụ ya bụkwanụ ọ bụ na o nwere onye chọrọ ije na ududo nka, onye bụ Akajiofor ga-eje nọchie anya onye afọ na ọrụ ka onye isi nchụaja ebe afọ. Ihe anyị igbu bịa, ọ Akajiofor ga-apụta cheeli ya mmụọ, si mmụọ na afa m bụkwanụ Okeke Anakụ na nsikwanụ na nka na ọmụ bụ Akajiofor na-afụkwana maka gị na nka. Ọ bịa o wee kwuo okwu, kwuo ihe eji maka ya wee bịa. Abịakwa na agụlụba anyị abịa na nkịta akụ, enwekwa Akajiofor na nkịta akụ na-afụkwa maka ududo nka. Otu aka ọ dịkwa na ha aba, ọ bụrụ mmadụ ncha niile na-abagasịa. Mana Akajiofor ama mpụta sị na Akajiofor ahụ otu o si eme ihe gbasara alụsị afọ n'otu aka o si jide ọfọ ihe niile gbasara ndị ichie nọ na be nna ya. Maka na abịa na be nna gị, o nwere ike ọ bụrụ na ọgụnwa bụ isi, mana ndị ichie na be nna gị bụ ọdụ ka ha na-afụ. Fasị na Akajiofor anyị nwere na ezinụlọ abụ ọdụdụ, n'ọdụdụ a ka anyị chọrọ ka anyị na-enye ife, ka ọ na-enye anyị ife n'ọdụ a bụ ife ga na-afụ ihe niile gbasara anyị, na diọkpara anya anyị ife n'ọwọrị ka ọ bụ. Ọ dị otu afọ. Mana ịmago na maka na ụwa anyị nọ n'ime ya na ka anyị si afụzi ụwa kịta, ị ga-afụ onye bụ na o ji ọfọ agwụ, ọ na-akpọ onwe ya Akajiofor. Ọ chere na agwụ ahụ malịa na o ji ọfọ agwụ, na otu o ji ọfọ agwụ na ọ ga-eji nwa ọfọ agwụ a jee na ududo nka. Mba, enwe Akajiofor enwe Akajiofor bụ na ọnyanwa na-afụ maka ududo nka. O were nke agwụ a jee ebe afọ ọma ngarụ, maka na ha ncha niile abụrụ ofu ọfọ ka ọ bụ. Otu a ka ọ dị. Mana ihe a niile efu kịta ọ dị ka ife anyị na-afekwu na bụkwa ofu ife na-enye nsogbu n'ụfọdụ ezinụlọ. Mgbe ka mma atụ, enwere ofu nwa itorobịa nyanwa bụ diọkpa na be nna ya, wee bụ na ọfọ ezinụlọ a bụ na osote diọkpara ka ọ gbalụ. Mana nyanwa jee were ọfọ agwụ alụlụ ya je na-etizi na ọnyanwa bụ Akajiofor enwe na be nna ya, wee je na-enye ndị ichie ihe. Ndị ichie ara anabata ihe ọ na-enyefe maka na ọ bụrụ ya bụ Akajiofor, mana ọ na-afụta ya na ndị ichie na-anabata ihe ọ na-eweta. Uche ya na-agwụ ya na ọnyanwa bụzi isi. Mgbe o ji wee megide wee fụ onye gwara eziokwu sị na ọ bụkwa ọnụ gị bụ Akajiofor enwe n'ezinụlọ na ọ dị ọkpa, ọ gbasara ọ lapụzi ihe a na-ekwu fụbazịa mba na ọbụla dị ọkpara nyanwa bụ diọkpara abụrụ ya ka ndị ichie nabatalụ. Nọọ nke obele bụ nke ọ tọlụ ka ndị ichie nabatara ihe a wee bịa iwu ọpapa sị gịnị dị ka ya eji wee bụrụ otu afọ. Maka na ihe gbasara ihe mmụọ abụrụ ihe mba. Ịma ndị mmụọ na-ama obi ha na bifo ị bịa amago ihe ya bụ mara onye ya esi wee lụọ bụ ọnya mere ha ji wee nabata anya bụ nke ọdụdụ nabatazị anya ya bụ nwanne ya nwoke wee jụ. Maka na ọ na-afụgasị ife ndị mmadụ na-ebute si na befa, si ife ahụ chọọzi ka akwụsị ibute ihe a na-ebute elu ya. Mana ọ mara na ọ na-ana ego ndị mmadụ n'iyi, maka na ihe ahụ si ife na ọ na-alụ ụlụfa ada alụ ọlụ ọ da aga. Onye ya bụ ọlụ ife ọ ga-abụ nke ọ tọrọ, mana o ji maka ekworo anya ukwu wee na-afụtazi nwanne ya nwoke a ka onye ilo. O wee bụrụ na ọ jọgburu onwe ya, ọ bụrụ alụ ọrụ ga-agwa ijide ọfọ ịsara Akajiofor mbe nna gị na o ji bụ na ọgụnwa jisi ihe niile. Mba,
enwere agwụ bụ agwụ ezinụlọ na agwụ a dị n'ezinụlọ dị n'obi na-achọ nna afọrọ ya a ga-enwerịrị onye ọ ga-ama na onye nwa ga na-anọchi anya nna o nwere ike ọma mbụzi diọkpara ọ bụrụ na ndị ichie asịbụgo diọkpara ọ bụrụ ọdụ mana ọ bụ osote diọkpa mana ọ bụ diọkpa mana ihe a gasị bụ ihe ndị be anyị kwesịrị ịma mana ha mara ya ọ bịa na-enyefa nsogbu mana mgbe anyị ji tete ọ bụrụ ụtụtụ anyị amara ihe a kwesịrị ekwesị mara ihe anyị na-eme ihe mmụọ abụrụ ihe ụmụaka maka na ụdị ihe a na-akọ kịta egbugo ọtụtụ itorobịa toro eto ịbata ịjụrụ ese agwa gị agwa ịkpọchie ntị ka ewepụ ndụ gị maka na ihe anyị ị na-emebisiri ndị mmadụ ihe maka ọnwa ọrụ ekwesịrị ịrụ n'ezinụlọ a gị nwa ga na-ayasị ya ị na-ebute ihe alụ na-ebute ihe ọwọrị na ezinụlọ ọnya ma o ji dị mkpa ọ bụrụ na ị mara isi n'ikpe onwe ya Akajiofor ije jụọ ese ka ị mara Akajiofor nke ịbụ ime were ọfọ ị na-ekwesịrị iwel ije na-eje ebe ị na-ekwesịrị ije na-emebi ife chee na ị na-edozi ife edozi ọ gwụsịkwa n'otu aka ọ dị. Ọ dị mma dike o nwere ntị ka m jụọ mwebata n'ihe ya ekwu Akajiofor na dibịa ofu ihe Akajiofor na dibịa ịma na dibịa enwe ọlụ dibịa na-alụgasị a ga-agụnye Akajiofor ka dibịa ọkwa a ga-agụ inwe ya ka dibịa mana onye bụ dibịa dịka isi kwu maka na eji eweta ọfọ dibịa iwele ya na-achọ ịlụ ọrụ n'ezinụlọ onye bụ Akajiofor a ga-akpọ nkwu ya dibịa ihe menụ bụ na n'uche nke m na ịjụọ m mma agwa gị na Akajiofor asị na Akajiofor ha aba agụlụ na onye a so na Akajiofor ha aba agụlụ o nwekwara ike n'ime onye ahụ ọ bụ na onye ahụ bụkwa dibịa na agwụ makwara ya ọlụkwa agwụ nwa ọfọ agwụ bụrụkwazi Akajiofor kwa mana ọfọ ha na-abụ ama mbụ ofu maka na ọfọ eji eme ife alụsị abụrụ ọfọ eji eme ife ndị ichie ọ dịsị iche iche ọnya bụ ofu ife ndị mmadụ na-amagasịrọ mana o nwere onye na-abụrụ Akajiofor ha aba agụ nke o ji abụ nke ududo nka nke o ji abụ ofu alụsị dị na befa o je were nke agwụ si na ọ ga-eji nwuzi ya wee jee ebe a mba ọnya ma o ji dị mkpa mmadụ ịghọta na iburugoro dibịa nwa ọfọ agwụ ga-abụrụ ife niile ka ọ na-alụ o nwere ebe agwụ gị na-ejedebe agwụ ilu ebe ọ na-ejedebe ọkwụla ebe afọ ịchọzịa ka ọ gafee ebe ọ gwaghị na ọ ya gafee nkwa ebe afọ mana gị nwa ya na-esizi ọnwụ ka ị chọọ ka ọ gafee ebe afọ ụfọdụ ndị kpọrọ onwefe Akajiofor amakwọ dị na ọfọ a ha ji ara anọzi ọrụ maka na ha lapụrụ ihe ọfọ a na-alụ were ọfọ afọ je na-alụ ife ọzọ ọfọ nyụọ ọkụ maka na ọfọ na-anyụ ọkụ mmadụ na-eji aka menyụọ ọfọ ya na-ama na omenyego ọfọ ya maka na ihe alụ ihe na-ekwesịrị ekwesị ụfọdụ ndị be anyị ji ihe ọfọ eme na-emelụ ọfọ mana ha nwa amarọ ọ dịka ihe gbasara ọrụ ọdịnala dịka anyị si wee bido okwu ihe gbasara Akajiofor ha kwesịrị ịma na ihe ọbụla gbasara ọdịnala bụ ihe mmụọ ọ bụrụ ihe mmadụ nwere ike ịpụta ụrụ ụtụ si nọọ ha n'otu esi kwuo ya n'otu aka m esi wee mee ya onye kwu ọ bụrụ nke mmadụ gwara ya enugo n'ọnụ mmụọ mara ife mmụọ na-ekwu sonye na nke mmụọ ka ihe ahụ ị na-eme wee gazie onye abụ na ikpe onwe ya Akajiofor ịmarụ nke ị na-eme ịmara ebe ijedebe ọ bụ na ịbụ Akajiofor jide ọfọ na-agwa gị na ihe gbasara mmụọ dị n'obodo unu na ị ga na-afụ nwu maka ya mana ọ bụrụ na ọsọ gị na-afụ maka maka na ada adị ofu afụ maka mmụọ enwere ndị a na-adị ọtụtụ enwere ike ịbatakwa n'ofu ezinụlọ enwekwa sịkwa na diọkpa ga-eme nkwe n'ife a na ọdụ ga-eme nkwa ezinụlọ ọ dịrị otu a maka na ịma ji nke dị na be gị nwekọ nke dị na be onye ọzọ mana na nchịkọta ihe niile a ma Akajiofor ma ịbụ dibịa mara ebe nke gị rudebe mara ebe ike gị rudebe ijidesie ya ike nyapụ na apụ karịa na agwa gị ebe nke gị jedebe esi ka ị ga-etinye nke na-ekwesịrọ iti isie ya ịyasa ife ndị ọzọ ọ mgbe a ịlụsịzi ya asị na ọrụ nwa iji ọfọ ga-eti ọ na-arụzi ọrụ itinye ọfọ enwesị ebe ọ na-eje ọ bụrụ ife iji aka gị metere onwe gị ọ gwụsịkwa ka ọra n'ọnụ. Daalụ dike. Daalụ rinne.